Ngozi. Who loves ice cream as much as I do? Today, I'm reading a story titled REBA Wants Ice Cream. It's published by Pratham Books of StoryWeaver, and the author is Sultana Zakia and illustrated by Zakia. I hope you enjoy it. Can you bido? Ihe nracha oyi ka onye na-ere ihe kpọpụrụ. REBA gbakwuru nne ya. Nne, achọrọ m ihe nracha oyi. Buru ụzọ mechie ihe omume ụlọ gị, ka nne kwuru. REBA dosara ihu ka onye iwe na-ewe. Nne wee jụọ, ị mechala ihe omume ụlọ gị? Mba, mana akwụkwọ m ejula. Enwere m mkpa ịzụta ọzọ. Nne nyere REBA ego 50. Gaa zụta akwụkwọ. Anyị nwekwara mkpa maka otu aka ncha. REBA gara n'ụlọ ahịa. Onye na-ere ahịa nyere ya otu akwụkwọ na otu aka ncha. Ọ bụ ego ole? Akwụkwọ bụ ego 20. Aka ncha bụ ego 20, ka onye na-ere ihe kwuru. Nke a pụtara na ha niile gbara ego 40. Lee ụfọ ego gị. Mgbe REBA lọghachitara n'ụlọ, ọ gbakọrọ ụfọ ego ya. REBA nyere onye na-ere ihe ego 50. Akwụkwọ bụ ego 20. Aka ncha bụ ego 20. Ekwesịrị m inwetaghachi naanị ego 10, ka REBA chere. Ọ bụ gịnị mere onye na-ere ihe ji nyeghachi m ego 20? Enwere m ike iji ego mmapụta wee zụta ihe nracha oyi, mana ihere onwe ya mere ya. Ekwesịrị m ịlaghachi ma nyekwa onye na-ere ihe ụfọ ego nke o nyere m. Rebecca mere ngwa ngwa laghachi n'ụlọ ahịa. Enwere ọtụtụ ihe nracha oyi dị iche iche nke ọ chọrọ. Ọ bụrụ naanị na m ga-enweta ihe nracha oyi, ka ọ chere. Mgbe REBA ruru n'ụlọ ahịa, ọ hụrụ nwatakịrị nwanyị ọzọ nke ka zụchapụrụ ihe nracha oyi. Onye na-ere ihe kwụsịrị ya sị, chere, ị nyere m ego gafere agafe. Bịa were ụfọ ego gị. Were ụfọ ego gị. Onye na-ere ihe nyere nwatakịrị nwanyị ahụ ụfọ ego ya. REBA wee gafete n'ihu. Ị nyere m ego mapụta ego 10. Biko weghachikwa ego gị. Ị bụ nwatakịrị nwanyị eziokwu. Obi aṅụrị jupụtara onye na-ere ihe maka eziokwu nke nọ n'ime REBA. Nke a mere o ji wee nye ya otu ihe nracha oyi na-anaghị ya ego. REBA ji obi ụtọ wee racha ihe nracha ụtọ ya dị ka ọ na-ala n'ụlọ. Akụkọ nke a agwụgo. Kedu ihe anyị mụtara n'akụkọ taa? What have we learned from today's story? We've learned that we should be honest and truthful at all times. Anyị mụtara na anyị ga na-ekwu eziokwu oge niile na mgbe niile. What new words have we learned from today's story?
In today's story, we're going to learn how to count. We'll learn how to count from 1 to 10, and then we'll learn how to count in tens up to 50. So let's start from 1 to 10. Otu, 1. Otu, 1. Abua, 2. Abua, 2. Ato, 3. Ato, 3. Ano, 4. Ano, 4. Ise, 5. Ise, 5. Isi, 6. Isi, 6. Asa, 7. Asa, 7. Asato, 8. Asato, 8. Itolu, 9. Itolu, 9. Iri, 10. Iri, 10. That's 1 to 10. Now let's learn how to count in 10, 20, 30, 40, up to 50. Iri, 10. Iri, 10. Iri abo, 20. Iri abo, 20. Iri ato, 30. Iri ato, 30. Iri ano, 40. Iri ano, 40. Iri ise, 50. Iri ise, 50. In this story, REBA was giving 50 naira, and she bought the soap for 20 naira and bought the book for 20 naira, which made it 40 naira. And so her change was supposed to be 10 naira, but the seller gave her 20 naira. So she returned the remaining 10 naira back and took back the 10 naira change to her mother. What words did we learn from this story? Ice cream, ihe nracha oyi. Ice cream, ihe nracha oyi. It's also called ude oyi. Ude oyi, or ihe nracha oyi. Money, ego. Money, ego. Soap, ncha. Soap, ncha. Were ncha sacha efere ahụ. Wash the plates with some soap. Ncha, soap. Book, akwụkwọ. Book, akwụkwọ. Market or shop, ahịa. Ahịa, market. Truth, eziokwu. Eziokwu. Shame or ashamed, ihere. Ihere. Some people call it ifere, depending on the dialect. Ihere. Ihere na-emem, I am ashamed. Ihere mere ya, she or he was ashamed. Obi ụtọ, happy, or really pleased or excited. Obi ụtọ. Obi ụtọ na-emem, I am happy. Obi aṅụrị could also mean happy or pleased. We've come to the end of today's session. I hope that you've enjoyed it, and I hope that you've learned something new, and you've learned how to count from 1 to 10 and to count from 10 to your 50s in tens. If you're new to the channel and haven't subscribed, do subscribe today, like the video and share with your contacts. Until next time, Nyagazi Aruno. Bye-bye.